Igbo Igbo ndị ọma njem n'Igbo mụrụ nze m ọzọ ya mana ege m ntị n'onu ekene gị n'ụbọchị nke tata. Biko achọrọ m ka ị ga-egode ntị n'ihe a nwanne anyị nwoke bụ Ezeugo wee ikwu gbasara ya Ozonna nwa Soludo kwuru online. O wee ihe ọ dị and honestly ịwawa n'anya n'ihe ọ dị ige ntị reason very well for that n'ihe Ozonna dị he made sense honestly. Mana ka anyị ga-egode ntị na this video anyị anachite we making we tears on na ya boku ngwa again video ụmụnne m. Okay, I want to water this video, share this video. Video yesterday about calling out Soludo that Nande no close to him should remind him na ayano ho shishindami if I know what show you kuishe maka main market we mechiri because Nande mother abia o mechi shop. A lot of ụfọdụ ndị apụga Ezeugo blah blah blah. Now, neife Ozonna nwa Soludo puru because of this same Monday sit at home and this iwu ndami na enyere neife Ozonna nwa Soludo puru or say, do you guys want dedicated sit at home content? Una choko create unu content I dedicated to Monday sit at home, or see to make your sit at home a little more vibey because that's the best I can do for you. Una choko create a dedicated sit at home content. Go we make here the sit at home. Yeah, go we vibe because that is all. Only email. Then we say update. I post and you all let me know what is happening. But my stance is always the same. No post in the comment section. All my post in the general commenting based on if I'm paying Meluna, Main Market, and the Ofodafia. So, always in the mother, but my stance here remains the same. But before, in the stance here, also, even though a lot of times I agree with you, now I agree with the Anambra State. I am not ever in support of any kind of dictatorship or leaders who impose themselves on the people. But my stance still remains. Meaning, because no manner, the act, Soludo Meluna Main Market, and the Onakadi Men of Fodafia, who an act of dictatorship. It is an act of dictatorship. You cannot force people to go and open their shop. Only in the Mado Daronafia. Or no, if I violate, government can come in. Yes, but I'm not going to decide then I'm a shop. Look at now, I'm no. Ezeugo na nwere man decide then I'm a shop montri nchigata. Nwere onye ogbasalo. Onye nwe plaza self enwere ike bia se Ezeugo ni emepere shop a provided na meji oyugo. Unless na meji oyugo. E what I go now my stance still remains. I am not an extension of the government, nor any extension or any part of government in pair. I am not a mouthpiece or a representative of the government. So if you want to lay out your grievances in my comment, that's fine. But that still remains a long shot from the resolution. That still remains a long shot from the resolution you seek. Meaning that now, Nanya make a stance here, or do not make clear that no blow the mouthpiece of government in pair, and no blow an extension or any arm or division of government in pair. Na onuma either wotaria ono nife name Anambra State in a comment section. Yeah, we more like no may take a long way into solution ono nacho, meaning that solution ono nacho does not lie with him. But all maka decision in pair. Never understanding not an act of dictatorship. Governor Soludo. Governor Soludo. It was related to Soludo. You are not even benefiting anything reasonable from this government. A potential comment section. Ezeugo. Are you against? Are you in support of Monday sit at home? When you were support to sit at home Monday, let me make it clear. When you were support Monday sit at home. But what I am saying is that Yabiazi Gwendo Maduni Wu na haya apota why na nguma po
battalion of soldiers and the security wee pụta ịbịa even ọnwụ na ịbịara main market bịa nnakeyu iwe gosi ndị mmadụ na security adugo ndị mmadụ asị oke yes n'obodo adugo mma imeghe ihe na ife imelu uwu ife imelu uwu n'iji security wee bịa n'ime afịa security will mount everywhere iwee bịa na Monday ịbịa gwa ndị mmadụ na iwu uwu na ha ya abịa mepe shop ha mgbe ndị mmadụ fụrụ ya free safe enough to come and open their shops they will come out to open their shops ya force ha ya force what of ha decide is here na ha ya eji Monday sit at home eme club meeting or ha decide ya no ya eji Monday eje church or ya decide ya no ya eji Monday na-ezu ike with family ya force ya force ngwa afịa dị na shop ha ongo supply ya afịa ka asị na-enwezi ebe ịgba ya ụgwọ o were maka na o mepere shop ya kwụ ụgwọ kedu ife business go na personal business mmadụ ọnọdụ ka because na asị na all lands are owned by government nrụzi ụlọ gbachie ya ịbịa sị na ewulere ewu na elike ihu na mmadụ anọghọ na like eruo mmadụ na-apụ na-abata ọ gbasara ụgwọ shop mụ kpọrọ ngwa afịa na shop mụ na-akwụ ụgwọ shop it is my business. Any liability done at that business or shop, it is me, not yours. You can't pay anyone for me. So let us call a spade a spade. I appreciate in the fact that Soludo shop can one day be dokwa can normal Monday buy, but this is not the way. All people find their ability to safe and free for them. They will eventually come out. You don't need to force them out. What you need is to sensitize them, make them know that they are safe. But definitely, the best way to make them know that they are safe is not by EG armor personnel, EG bulletproof motor, local battalion of soldiers. You could have come alone. Hasize na a whole governor Potaranake, then Hasi they're about to go safe. They will come out. So let us call a spade a spade. Let us call a spade a spade. Nwa Soludo bagodono ni ife mpemelu. No, it is an act of dictatorship, man. No, all markets are owned by government. The markets are owned by government. And that includes Ngwafia shop. That includes shop. That includes the decision. The who na mado shop. Reason one yo. Chepanu yeche kodo. I'm niile echego ya bụ video. Ihe m wee ikwu my own because ewe my own opinion. Akwife ihe a na-asị mmadụ open as in in form of na-eme mma but in form of you are forcing people out of their will. Anyị nọ na democracy. Ọchịchị onye kwuo uche ya. And another thing ị ga-ama is that one is that na shop bụ shop nke ha. That market has been existing before you even think of becoming the governor of Anambra State. Shop, ha na-akwụ ụgwọ shop, ha na-akwụ tax, ha na-akwụ everything, ma security, everything ha na-akwụ. Shop bụ shop ha. Mgbe onye ji decide ya, ọ bịa meghe shop ya. If I decide on my own, I'm achọghị imeghe shop for 1 month. Ma ọ na nchi ime travel, I don't want even m ndị boy m chịkọlụcha kim, si na m achọrọ ka shop m dịrị open for 1 year. As long as na akwụ ụgwọ my shop na meet up with all payments, why are you having issue with it? All shop our governor biko engineer ya because he needed na this thing very well. And secondly, security. How far about security? You are in agari and ịbụ mpa mmadụ iwe ụmụazị iwe uye in agari go with security, but these people are not going with security. Otahi shiburu mpa mmadụ now, but to some of all these people were mechedi ya na weche shop na main market Onitsha, she we bukwalu mpa mmadụ. Their children na ha ewe bụ mmadụ nacha osiki ya nakwuru ya nakwuru umia. Okwa na haputakwa na that place gini me ewe gbalu ha tọgba n'ana. What will happen? What will happen to the children? What will happen to Uya? Some of them bundi na no be why, but how when pan and tire. I name it when sometimes I check
ihe anyị na-achọ ime ọ dị mma. We should focus more on security. We lack security na Anambra, we lack security na east, especially east anyị. I need to secure our land. Na ordinary village ọ ga-abụ mmadụ pụta ile ihe just imago on market ordinary Monday o imakwa no n'ime village, before you know it pam agbanye onye bụ na-elipụ ọsọ. Sometimes anụ mgbo has emeruo some people ahụ. Ana m village na December anọ. Do you know that na December Monday ahụ nọ na December anọ emere ihe anọ anyị zụrụ afịa, that is ndị be anyị zụrụ afịa, abịa wetara ha letter, warning letter nna amala ebe o si na ha emeghekwe n'afịa on Monday again. So I was asking one of our village say onu na ada azụ afịa Mondays or simba na ha da azụkwa afịa Monday ekwe ha. Who are those people doing that? We supposed to find out who nwoke na harass ndị mmadụ on Mondays. Ọbụla so Anambra na-eme ya, Enugu na-emekwe, Abia, as in the whole Igbo. And the way he got that Nyamaha the reason ha je mere sit at home na Monday. I think we should talk about the genesis of this sit at home. We should, if we want to resolve this matter, we should start from there. We need security first before we talk about ipota. Before we start talking about mmadụ ịpụta n'afịa. The city are not safe. Uwe ike kita mmadụ eme ha afịa gbake mmadụ ofu ihe. Or mmadụ imago ka ewekwe our governor ekwugo okwu ka anyị pụta. Ọ bụrụ onye ọbụla ma the country anyị nọ n'ime ya. If security is tight, coming out is not the problem. So ya ka m kwuo na this thing biko nna ya ukwu inidiri ime gị na inebeghị ya anya. Iwe ha na security, mount on the security, well trained security down. We don't have issue with it. We don't have issue with it at all. At least people that will protect us in both safety. Because in that medicine I am at all. Oya can see can go Ibondo Manjemon. Big HF when I subscribe on our channel, comment, share my own notification on Yagazeru Moon, Kemesian.